Ụtụtụ ọma ụmụ ọdịnala Igbo, asị nkachi tata bụ eke ketara anyị ihe ọma ma kepụrụ anyị ihe ọjọọ. Asị m na kakaka ya ma ijiji ya ma anyị. Asị m na anyị ga-ejere obodo n'ara obodo. Asị m na anyị ga-azụ ka afịa, anyị ama na ka afịa. Asị m onye isi anyị na-awa aja ya were isi chụọ. Onye fụrụ anyị lụta nwa ya nwụrụ anwụ, asị m na ọzọ ya anwụ. Asị m onye si ihe anyị ji wee dịrị, anyị dịgbuo onye a na ndụ. Onye si ihe anyị ji wee nọrọ, anyị nọgbuo onye a na ndụ. Asị m ihe bụ oke anyị ya ruo anya ka nke onye ọzọ dịrị ya. Agụọ m ọfọsị ihe nwa na-eme na be ndị ọzọ ya mee na be anyị, maka na ada ụka ibe na ọ na-agụ akwa, ọ na-agbawa obi. Asị m onye si na akwa ya ma champama ya bara nke ya. Onye si anyị nwụọ onye anwụọ ka anyị jee akwụ ya. Asị m na ihe ọma ga-emere anyị. Onye si na ife anyị na-eme ama enwe isi, were isi onye nwa tinye ka ihe anyị na-eme wee nwee isi. Ise aka m bụkwa onye nke gị Eze-Ana Ugochitubelu Oraifite. Abụ m onye isi nchụaja na Ugochitubelu ọdịnala temple. Anyị na-agba afa mmiri emi, rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwa m onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. Maka na ihe onye amarọ karịrị ya. And what you don't know is only a mystery to you and not to others. N'ụtụtụ taa, ejego ngọ ọfọ n'isi ndị enyi m niile, ndị ihe anyị na-eme na-amasị, ndị anyị na-arụrụ ọrụ mmụọ dị iche iche, ndị na-aga ọfọ for 21 days nkwụsị gọba, ndị na-aba ha nnecha ihe onyonyo anyị ha tụsara ya ndị ọzọ, maka na ihe ọma mere ofu onye ama ezu. Anyị gọkwara ọfọ n'ụbọchị taa n'isi ndị anyị na-agọrọ ọfọ na-achụrụ aja nsure ọkụ, aja mbuni elu for 14 days. Nke anyị ga-eweta n'isi njedebe na 19th of November. Ya bụ aja anyị na-achụ kwa ọnwa. Anyị na-achụ ya bụ aja for 14 days kwa ọnwa. Na ya bụ 19 ahụ ka a ga-ebuzi ebunu dị iche iche wee chịkọta ha na njedebe. Ma ndị anyị na-achụrụ nke aka mkpa, ma ndị anyị na-achụrụ aja nke anyị riri n'igwe, nke ndị oyibo kpọrọ aja group. Ifeọma ka nsi ya mee. Anyị na-achụkwa aja ụbọchị a achụcha aja anwa, ndị niile sonyere na ya bụ aja achụcha ya, anyị ga-esepụtakwara ha, zigasịara ha vidio nke nchịkọta ya bụ aja. Ọ bụrụ na iso na ndị ọ masịrị ka ha sonye, mana maka ihe nke a maọbụ nke ọzọ ha enwere ike isonyewu n'oge emere ya bụ mmemme, ana m asị na ọ bụrụ ihe ị ga-akwụbara ọta. Ị nwekwara ike isonyere anyị na nke aka mkpa, dan kwadozie onwe gị ọfụma maka nke anyị ga-eme n'ọnwa Disemba. Yes, nke Disemba a ga-akwụkwa 14 days. Nke ya bụ Disemba ga-ebido na Disemba 3. So ị ga-ebido n'oge kwadobe na ọ bụrụ na ị chọrọ isonye na ya bụ aja mbuni elu. Nke abụọ kwa dị mkpa. Ọ bụrụ na ị nwere isi awele na ndị fụrụ vidiyo a na-eme taa, ọ ga-abụ ihe mawuru onwe ya ma ọ bụrụ na ị ga-enenegodo vidiyo a wee ruo n'isi njedebe. Maka na this video ozi m nwetara n'abalị maka ya bụ vidiyo a na-eme taa, nkụzi m akụzi taa, ga-liberate a lot of families. Ọtụtụ ndị mmadụ ihe ọhụrụ ga-ebido mebe. There will be course breaking, there will be upliftment n'isi ngwuru dị iche iche.
mma ekwu maka nke anwa n'oge mma ejukwu maka ya, maka na enwere m ozi n'isi mmadụ 11 ndị vidio anyị na-eme taa ga-abụ turning point in their life. So ọ bụrụ na ị nene vidio a na-enegide wee ruo n'isi njedebe ka ị wee nwee ike keta oke na ihe a na-ekwu maka ya. Ka bụ ihe ị kwesịrị ịma. Nke ọzọ ọ bụrụ na ị sonye na vidio a na-enecha ya, ị ga-amụta ihe that will change your life for good. Nke a bụ ofu. Ọzọ ị ya amata bụ na isiokwu anyị nke ụbọchị taa bụ course breaking. Gịnị bụ course? Kedu ihe a ga-eme ka course ọbụla nọ n'ụzọ mmadụ wee kwụsị? Ọ bụ o nwere course bụ nke so ofu onye individual courses, nwee nke so families dị iche iche. Kedu ihe ị kwesịrị ime ka anya bụ ihe na-eme na ngwuru bụ ihe sitere na abụmọnụ ka obe ka ya agbasi nkịtị ịmara na ọ gbara nkịtị kwere ekwe? Na ihe bụ kọọsụ bụ na mgbe ekwubiri okwu na onye na-etu abụrụgo onye nọ na abụmọnụ, aịda nke o metara onwe ma ọ bụ nke si na ngwurube nna ya, nke si na family. Because that you are born in your family you are born today was not a mistake. There is a reason and the cause. O nwere ihe mere o ji wee bụrụ na amụrụ na ngwuru amụrụ gị taa, and o nwere ihe merenụ ihe eji jikọta oke na anya bụ ihe anwa na-eme na ngwurube nna gị. Ịghọtara ya? So na amụrụ gị ebe a wasn't mistake. O nwere ike osi n'iyi ụwa gị na mbụ, nwee ike osi n'ihe gbasara reincarnation of that is karma. Your karma trend can attract you to a particular family that is experiencing some certain things that you as a person need to experience. You got ya? So, mana ihe nchọrọ ịkọwa n'ụbọchị taa bụ ihe gbasara course, family course, individual course, and ihe ị kwesịrị ime ka ị wee nwee ike wee gburu onwe gị ma ọ bụ zọpụta ngwurube nna gị. Ịghọtara ya? Then ọgwa ọzọ nwere ịma bụ echefukwana n'ụbọchị ụka 8 to 2 o'clock ụbọchị anyị ji eme counseling. Counseling anyị na-eme for free, mana ị ya esendịrị m meseji na WhatsApp gwa m ụbọchị ọbụla ị decidere ịbịa, maka na achọrọ m ka mmadụ dị too much, ka ọ bụrụ mmadụ one m enwe ike ipe ewu adequate attention to on a particular Sunday. Ịghọtara ya? Isi na m sendịrị video of direction to my house, ị bịawa without enweghị appointment with me on that particular day, any Sunday. Like I said, our counseling is free, mana ịgba afa a na-akwụ ụgwọ. Ihe dị maka ịbịa n'ụbọchị taa bụ dịka nsikwu na lecture nke ụbọchị taa ga-liberate a lot of people, especially mmadụ 21 a ozi a na-ada n'isi ha. M nwetara ozi n'isi ha na ozi taa ga-liberate ha from their various homes. Pay attention and watch this video to the end. Iwe mara ihe ị kwesịrị ime. Isiokwu bụ gịnị bụ course, gịnị bụ abụmọnụ. N'onu Igbo wụ abụmọnụ. Dịka nsi kwuo, enwere abụmọnụ nke aka mkpa, nke ya is individuals, nwee abụmọnụ nke bụ si nọ na ngwuru, nọ ka the entire family are involved. O nwere ka nkwa otu olu gị ihe dị n'akwụkwọ ndị ụka ọbịa, maka na onye ndị na-eso nkụzi mmana na m na-eji n'ihe mmadụ ma wee mara ya atụ ihe ọ na-amaghị. Akwụkwọ ndị ụka ọbịa kwuo sị, Chukwu okike na-ekwu, agwara gị na ndị mmadụ na-enwere ihe a na-akpọ natural law
that governs the universe. Let me digress a little. Wee gwa na Chukwu okike onye ike niile si n'aka ya bịa ekesigo ụwa ihe niile o kere ekesi na ihe niile o kere dị mma, wee kezie the conductors, that is the natural laws that governs the universe. These natural laws bụ ihe na-eme ka ọ dị possible any human being reap whatever the person sow, whether good or bad. Kpatara eji wee kwuo n'akwụkwọ Galatians 6:7 that God can never be mocked. Whatever you sow is what you will reap. Na mkpụrụ onye kụrụ ka ọ ga-aghọrọ. This is universal law that governs the universe. Whether you believe it or not does not count. Whether ma ị bụ onye ụka, ma ị bụ onye ọdịnala, whether ma ị ma, because in natural laws, ignorance is not even an excuse. So, mkpụrụ onye kụrụ ka ọ ga-aghọrọ. Nature gwakwuru anyị sị anyị na iwere ọka kụnye n'ala, ọ ya emetakwara ọka. Maka na that is what we gave to nature, and that is what nature will give you. And this time around, it will be in multiple fold, meaning that whatever you give to nature, you will receive it in multiple fold. O nwere ụbọchị nkọwara about spirituality. Ụbọchị ahụ ka m kọwara how things work, kpatara na whatever you give to nature, you will receive it abundantly, even more than the measure. N'ebe ekwu na akwụkwọ, I think akwụkwọ Matthew ebe ọ na-asị, give, it shall be given unto you. The measure running together and running over. That is it. Ihe ọ pụtara bụ na ihe i nyere ka a ga-enye ya n'uju ya na-awụfusi. The thing bụ na akụwara m ụbọchị a wee sị na in the spiritual consciousness, enwere the center of goodies, nwee center for bad. N'ihe niile Chukwu kere o kere mma na njọ. Ọ bụrụ na ihe dị ndụ ekere oke na nwunye, ịghọtara ya? Now, mgbe iso olu ihe ọma, enwere ihe a na-akpọ spiritual correction center for the goodies. Ihe ọma niile ahụ ị na-eme na-eje na center anwa dị na a na-eso ihe ọma na-agada. Ọ bụrụ sọ nke gị na-agada, ma nke ndị ọzọ na-agada kwu na that center. It's like a spiritual store for good things you have done. Then when spiritual store for the bad things you have done, nke ndị ọzọ na-agadakwa ebe anwa. Mana the funny thing bụ na when the time to reap, whether good or bad, you will reap multiple fold more than what you sow, because the collectivity connection of all the other goodies that is in store will make it possible for you to receive more than what you have sown. Example, ịkụ ofu mkpụrụ ọka na ana, because of the natural nutrients dị na ana anwa ga-eme na ọka ahụ ịkụrụ ebe ahụ ana mgbọrọgwụ ọka a ga-amịta other nutrients dị similar to the nutrients achọ na corn, dụrọ ha o mee ka corn a mee karịa etu ịkọrọ ya. Dọtara ya? Ọ ya pụtara ụfọdụ ga-eji so na ana ebe a na-eme ji na ana ebe a na-eme ede, maka na nutrients na-afọ ọmụ ji ka dị mọ n'ebe a, nutrients na-afọ ọmụ ede ka dị mọ na ana. So mgbe ọbụla ị na-eso ihe ọma, you will receive it, because as much as all of them is going to spiritual correction center ebe ihe ọma dị, when the time to reap comes, it will flow back to the originator in multiple fold. Now, ihe m chọrọ ịkọwara gị bụ na akwụkwọ ndị ụka ọbịa wee kwuo Chigokwu wee sị na ya ga-eji ajọ omume nke ndị bụ nna wee lotu ụmụ wee gaa na wee ruo na generation nke anọ. Ịghọtara ya? So na gosigo na a na-take record of whatever anybody does. Ịghọtara ya? So, and mgbe the repercussion bịawara, ọ ga-abịagido ganye na enwe total change, mgbanwe nwere ike ime ka mmadụ nwee ike iwezuga onwe iso wee keta oke n'ụdị ntaramahụhụ a dị na ngwuru n'ụdị cause. And that can only be done mgbe onye anwa mere gịnị matara na
na ihe na-etu a na-eme na ngwuru wee ọ bụrụ na ebe ngwuru ebe emegidere mmadụ ọ sị mba na ya ma eso ụzọ ọjọọ nke ndị nna nna ya ha na ya ma sọpọtụ imegide mmadụ ma ọ wee kwafu ọbara na ụdị ma ụdị ọbụla. Onye a ga-abụ somebody live life total different, nwee different mindset, bụrụ somebody adị abụọ life ya ga-adị total different from what the people of the old the lineage mere ka anya bụ kọọsụ chi wee bịa. Kọọsụ adị abịa na nkịtị, a ga-enwerịrị ihe onye anwa mere ewee mee onye ahụ indict in the spiritual realm na o mere ihe kwesịrị ka o mee dị afọ na ntaramahụhụ dị ya, maka enwere ntaramahụhụ dịrị na mmehie ọbụla mmadụ kpachara anya wee mee. A na-akpụ dụkara akpọ ya mgbe gburugburu restitution. Ọ bụrụ na onwe onye imejọ jekwa onye asị ya nwanne m emejọrọ m gbaghara m, ọ kazie mma na ikwuru ịyọchara onye anwa kpọrọ mmadụ ole ma ole dịka akwụkwọ ndị ụka ọbịa si kwukwu jee yie onye anwa ekwesịghị eluigwe na ana agbara gị aka ebe n'imere ihe ị kwesịrị ime. The person volition, because it's somebody volition that is making it possible for you to reap that at the person's anger iwe onye a na-eburu n'obi. Mana mgbe imezi ihe ị kwesịrị ime in the spiritual realm, a ga-ebrek wuzi that chain mere o ji eme gị ntangle, o ji adọkpụta gị na mmụọ na ị ga-atarịrị ahụhụ site n'okwu o kwubiri n'isi gị. Mana mgbe ị mejọrọ mmadụ onye ị mejọrọ na-akụ ụta and the intentional ịmara imejọrọ ya, i wee jekwa ofu onye si na onye ụkọchukwu, mana ijekwuru onye imejọrọ intentionally. O nwere ihe bụ na mmadụ mejọrọ mmadụ na-amaghị ama, ịghọtara ya? Mana onye kpacha anya ma na ihe a example, mgbe ị nechara aje duru nwunye mmadụ, adịmekwu nwaanyị jere ije dịnata na nwunye mmadụ nyara di ekabi. Ihe ọ pụtara bụ na ọ bụrụ na ifu die n'ihi enye nsi, maka na ịma na nwaanyị a nọ na di ịkpọ na ya die maka n'ihi na enwere ike ịka die jide ego, ife iluzie na ị nwere ike iji ego wee gota nwunye ya. Ọ mmegide ka ị megidere nwe ya nwoke, ịfụ nsi ị ga-enye ya. In fact, in the spiritual realm, a ga na-aja ọjị gị dịka onye na-enye nsi, onye ogbu mmadụ. Ịghọtara ya? Onye abatara na o ji wee bụrụ alụ maka na ya nwoke ahụ imejọrọ ga na-akụ ụta na-agbawa ya aka na-adarị ya nwunye ya maka na ya nwere ego. Ọ bụrụ na okwu bi okwu, ọ ga-abịa na mmezu. Ịghọta? Ma ọ bụrụkwa na ya nwa na onwe ya adịghị emekwa ahụ. The okwu Chukwu wụ double edged sword. For you ikwubi okwu mmegide ma ọ bụ akaja emere gị ọ bịara mmezu, ị ga-abụkwa onye bụ na aka gị dị ọcha na ị na-etinyekwa aka n'ime mpụ na ọtọnọ. Ịghọtara ya? Maka na ọ bụrụ na ị na-eduru nwunye mmadụ, a ga-edurukwa nwunye gị. Ịghọtara ya? Mana ọ bụrụ na ị ma na onwe gị na ị na-edu nwunye mmadụ, then mmadụ duru nwunye gị ebe a ka ihe ukwubi okwu ọ dị ile. Echefukwana na ihe gbasara alụ, ọ ihe ndị agba alụ bụ ihe na ndị na-akụ ọbọ na ngwuru dị iche iche dịka ịkwafu ọbara. O nwere ike ngwurube nna ọ bụrụ ngwuru ebe e gburu mmadụ mgbe gboo, ma ọ bụ ebe emegide nwaanyị bịara ije di mee mmadụ ma ọ nwa ọkpụ mee akaje. Onye na-eto a nwere ike mgbe a na-eme ya akaje, ọ nọ n'ihe mgbu, o wee kwubie okwu si na akaje ya emeri ya, na ndị nọ na ngwuru a na-aga emekwa ha ụdị akaje a, ma ọ na-akwa nwa nwoke ahụ ebe, ma ọ bụ na nwa ha ọbụla jere ije dị ga-ebekwa arịrị. Plus kwubie okwu in pain, and nke bụ eziokwu na-emejọrọ ya na mmụọ, and okwu o kwubiri ka na-akụrịrị ọta na mmụọ, na-erotara ihe a na-agbọ the retributive justice of the Almighty Father. That the retributive justice bụ ngalaba nke law of nature, nke ọrụ ya bụ ịda akwụ onye ọbụla ụgwọ dịka ọrụ ya si dị, dịka esi wee kwu na Galatians 6:7 kwuru na mkpụrụ ọbụla onye kụrụ ka ọ ga-aghọrọ.
enwere the law of nature nke ọrụ ya bụ imeke sure na whatever you sow is what you reap. Now onye ahụ ga na-akụ ọta na-asị na in the spiritual realm na-emejọrọ ya na-emewukwara ya, akwa ọ na-akụ ọta ga-eme ka ọbọ wee bịa. Ịghọtara ya? Ọnya ka eji sị gị mma imejọ mmadụ jekwa onye imejọ goro ọjị. Ọ bụrụ na ọ ya ekwe na asa ọgwụgwụ ya kpọrọ mmadụ ka ọ bụrụ onye akaebe gị, igoro ọjị jekwa ya wee yọọ ya mgbaghara. Ọ bụrụ na onye agbaghara gị n'obi ya niile na ya agbagharịgo na ya ehusigo, ọma na-ese ndizi that negative the bitterness in the spiritual realm na-akụ ọta ga-eme ka ọ bọ bịa. Ịghọtara ya? Mana ọ bụrụ na n'ije ya onye ahụ wee gbosi ya wee sị na ehusigo, mụ na-atakọ ọjị ma ọ nwụkọ mmanya, ọ sị na iwe adịghị. Ihe ọ pụtazi bụ na ọma na-ese ndizi iwe ma ọ na-asị Chukwu okike nọkwa ya gị je gbara ya ọgụ na-emejọkwa ya dị afọ ọbọ ama adịsị. Mana ọ bụrụ na gị nwere onwe gị naturally emere etu a, ọ bụ ya ga-abịarịrị. Ọnya kpatara o ji dị mma na n'imejọrọ mmadụ ma ọ na iwere onye iboro ebubo asị ịkpachara anya then ije mee ihe na-etu anwa, ma ọ na ịkpachara anya were ego mmadụ ma ọ dịela ana mmadụ ịma na ọ bụla ana gị kpacha anya jee lee ya maka na iyi elewu ya n'ofu nwa ma ọ bụ na onye i nere anya gbatara anya. Ije mee ụdị ihe na-etu a echi iwe jewe n'aka ụkọchukwu ma ọ n'aka fada na ijere ije nkwupụta, nwanne onwe oke na-aghọrị. Ọ dị izi na fada ya ewenye aka elu so mgbe nna ya nọ n'igwe kere mmadụ a jee chapel ma ọ bụ jee morning mass 1 week na-agha Chukwu oke na ya gbagharago mee aka etu akụ aka na n'ihe o ji eje confession, ị pụọ onye ọzọ abịa. Nwanne ebe ị nọ ka ị nọ ị na-eri ya just deceiving yourself. You know why? Na ọ bụrụ na mmadụ ka imejọ ma ọ na imejọrọ m owute m then bo m ebubo asị ma na ọ bụrụ ya maka na nkwutọ nwa ogbenye ka ọ gbuo ya mma. Onye ahụ na-akụ ọta na-eme Chukwu bịa gbara m ọgụ mee ka ihe zoro ezo pụta ihe na ebubo eboro ya gị mee ka nke bụ eziokwu pụta ihe. As long as onye ahụ ka na-akụ ọta weda ma onye ahụ ọ dị ndụ ma ọ nwụrụ anwụ, ọkụ ịma ịkụ ọta abụrụ sọ onye dị ndụ na-akụ ọta, onye nwụrụ anwụ na-akụ ọta. Onye nwụrụ anwụ nwere ike nọgo na mmụọ na-asị na-emegburi ya na ngwuru dị etu a megburi ya na-akụ ọta. Ọta ahụ ọ na-akụ ga-eme ka na-abọlite dị kesi na mmụọ. Ịghọtara ya? Now ọ bụ ihe kpatara o ji dị mma na ị ga-ejekwa onye the source ya akụza ama ka m esikọwa ka ịghọta ya. Onye mmụọ anwa na-eboghị ebubo na mmụọ ma ọ bụ ọ dị ndụ ma ọ nwụrụ anwụ. Remember, we are all spirit. Weda ma onye ahụ ọ dị ndụ, onye imejọrọ ọ dị ndụ ma ọ nwụrụ anwụ, ọ ga-anọ na mmụọ na-ekwu, ọnọdụ ndụ nọ na ndụ na-ekwu na-emewuri ya. Now onye anwa na-emeghị accuse anwa ekwesịrị na a ga-ayọtu onye anwa na-eme accuse ka o nwee ike ka kesi wee end ya. Example, ka m nwere ihe ịma wee mara gị atụ ihe ịmara. Ọ bụrụ na onwe onye gị na-enwere okwu, ọ bụrụ na kesi a dị na polisi ma ọ nọ dị na court, the complainant bịakwute ịyọtu onye gị na-esetụrụ n'azụ, akpọzie ụnụ na police station ụbọchị e nyere ụnụ time, o wee sị IPO na ya na nwanne ya edozigo na ya withdraw go the case. Ịma na kesi a na ọkwa eziokwu. Etu a ka ọ dịkwu na court. Agwara m ọnụ na ihe na-eme n'ụwa wụ the prototype of ihe na-eme na the spiritual realm. Na ihe niile ndị mmadụ the way of governance on earth bụkwa etu o si dị na mmụọ. Wee gwa ụnụ na Chukwu okike pụrụ ime ihe niile, onye na-asị God punish you, God ada punish mmadụ. In fact, is belittling God. Ọ ịkpọtụ Chineke mgbe esi na Chineke na punish mma. Chineke nọrọ onwe ya n'ogige nke ahụ na-enwere onwe ya aṅụrị na-anara otito ihe niile ekene ya. Kama na o nwere ndị bụ angelu nke Chukwu, ndị ọ bụ ọrụ hazi ịda afụ day to day activities of ihe na-eme n'ụwa. Ndị ọ bụ ọrụ ha ịkwụ ụgwọ mma wee nye onye mere mma, na ndị ọ bụ ọrụ ha ịkwụ njọ n'otu onye mere njọ. Ọ ndị a niile bụ ndị ga-eme na-arụ Chineke na mmadụ, na-arụ Chukwu ọrụ, na-ejere mmadụ ozi. Etu ahụ ka onye isi ala si wee nọrọ n'Abuja ma na-enwego laws of government, the agents of government. Etu ahụ ka Chukwu okechi wee nwe na inquiries of angel, nwekwa ndị niile na-ejere Chukwu na mmadụ ozi, the entities of powers. Now mmadụ mejọọ Chukwu
dozu ndị anwa na-ejere Chukwu na mmadụ ozi iwu ndị ga-apịawa onye anwa azụ. Etu ahụ ịda iwu Naijiria, onye isi ala nọ n'Abuja, the agents of government wee nweta kpee gị ikpe tụọ nga nyewe punishment on behalf of onye isi ala. Ịghọtara ya? Etu a ka ọ dị na Chukwu okike. Chukwu okike dị too big. Onwe ọdị mmadụ ga-eruwu ya nso ebube si n'ahụ ya apụta. Ịghọtara ya? Ọ na-awụ mgbe ụfọdụ mgbe ndị mmadụ na-ebitụrụ etu God asị m na Chukwu a na-ekwu maka ya dịka mpa mmadụ. Ị nwere ike ije ehe na ebube dị ya n'ahụ. Ogoro sọ mmụọ nkịtị ka iji amụrụ ka ịdị privilege wee zu mmụọ isi ga-ebugoro tokles of Chukwu okike. Ịlụtara akụkọ a kọrọ na akwụkwọ agba ochie ebe Moses dịrụ n'ala nsọ ya na Chukwu na-akparịta ụka. Sịsọ na ọ nụrụ olu Chukwu, ana na-esheki, o were akwa kpuchi ihu ya na radiation na-abịa n'ebe Chukwu nọ. Anyị ngwure na-ewu anya n'elu. Ịghọtara ya? So Chukwu ahụrụ ụmụazụ mmụọ kasị akasị. So maka ihe o nwere agents, call them guided angel, call them nine choirs of angel, call them whatever, but ndị niile anọ representary minista, gọvanọ, local government chairman na councilor na mmụọ hierarchy. Etu a ka earthly governance si wee nwekwa councilor, chairman, gọvanọ, minista nke a, mana ndị niile abụ ndị na-ejere president ozi. Ịghọtara ya? And ọha ga-ediscipline onye anwa. So mgbe ọbụla imejọrọ wee yọtuo onye gị na ya nwere ikpe, ọ kwụsị ile accusation n'ebe ịlọ, mana mmadụ mana mmụọ kesi akwụsị. So na ọ bụrụ na o nwere onye imejọrọ, ma na ngwurube nna gị ewu ngwuru mejọrọ mmadụ, example na o nwere nwaanyị bịara ije wee megbuo nwaanyị a, na-emewuru nwaanyị a dịka ihe na-eme mgbe gboo. O nwere ike ọ bụrụ onye nwụrụ mgbe oge asara dara, ma ọkwa na asara dara dị ụtọ na-emewuru ya, ma ọ na ọ mụtara nwa enye ya ma na-akwara ya akwa. Onye be nsogbu ịmara adị akata ya n'ụka nwanne, ịchọ mpịawa azụ ha pịawa agha azụ. You can only take linger. Unu emeri ya ọ pịawa ndị okenye azụ, ndị okenye bụ na akwụkwọ n'ike, ọ kọntinu owutu ụmụasị. N'iwu na ya ga-enwetarịrị ọbọ, enwetarịrị a ga-apisi onwe ha na-akpọ appeasement. Ọ bụrụ oge ndị ụka ọbịa na-ekwupụ nke obere eziokwu, o nwere ihe njọ ya ahụ ime n'ụlọ ụka sị na ị ga na-esegburu ihe ọta for some time ka ndị mmadụ mara n'ime mpụ ma ọ bụ ọtọ n'ọdụ etu a. E nwere punishment meted for you in order to act as a remedy, as a restitution for ihe ahụ email, and to serve as a deterrent to others. Mana kịta jikere ihe a na-emezi gị ihe niile dị mfe. Ịgbara nwunye mmadụ je dị na nwunye mmadụ bịa si ụkọchukwu n'ime nke so be nna ya nọ n'eluigwe ekele mmadụ ugboro 10 mee n'afọ nne na nwa na mmụọ nsọ. Ọ nna ya nọ n'eluigwe ikere ugboro 10 ahụ ibel, ọnya ya ebupụ ọta ime nwoke ibe ka ọ na-akụ ọnyanwa. Ị na-aghọrị onwe gị. Ị na-aghọrịrị onwe gị. Ị makwọrị na ihe wụ mpụ na ọtọ nọ ihe Chukwu ji apịa mmadụ, pịawa mmadụ azụ bụ ndị njelu nke Chukwu bụ o nwere excuse ị ga-enye Chukwu na gị nwe nwaanyị nọ n'ije dị. Ọ bụrụ na ị nọ na ekwerozi di ya ekwerozi arụ ọnụnụ, kụzie na ịdị alụzi na-abịa nna gị ama na ịdị alụzi ịdịgo free. Mana ọ bụrụ na ọ ka ị nọrọ ọnda na-aza aha mmadụ ị nọ na di mana ị na-agba n'ilo alụ ka ị na-eme, enwerọ ka mba esi pentiri gị okwu ka ọ tọọ ụtọ, mana ọ nke bụ eziokwu ka m gwara gị. Ịkpacha anya bụrụ egbe ji orije dara mmadụ ihe na-aka ike na ya na nwunye, ọkwa alụ ka ị mere. N'omenala Igbo maka na ije tọrọ atụrụ mmadụ na ihe a na ka ị mere, ma ọ na ije gwuru ji mmadụ, ọ ihe ndị agba alụ ka ihe esepụ aka na ya. Ịghọtara ya? Na o nwere onye akwara akwụkwọ maka David, gwa ya etu David si wee mee. Na David fụrụ jere n'elu ụlọ enyi ya wee fụ nwaanyị na-asa ahụ, wee jụọ ese nwunye onye dị eto, wee si ya n'ọkwa nwunye onye agha ya, one of the respected soldiers. O diri agha. Ihe o mere owe ojije kpọọ ndị kọmanda si were nwoke a na-akpọ Uria si tinye n'ihu agha. Intention ya bụ ka egbuo nwoke a n'agha ka o wee duru nwunye ya. Ọ sọsidiri egbuo Uria n'agha, o duru nwunye ya na ụdị na ya na-anụ nwunye ya. Nwunye wee mụtada onye a na-akpọ Absalom. Mana ọ nara free, ọ nara free maka na mgbe nwoke ahụ o duru nwunye ya ọ batara na mmụọ, ọ ya afụzi the picture of what really happened.
ọ ya afụrụ izi na eji wee tinye n'ihu agha, ihe eji wee tinye n'ihu agha ka o wee nwụọ ka e wee duru nwunye ọ ga-akụba ọtanụ o wee kụba n'ọta wee yọwa Chukwu oke si ya nọkwa ya ome repercussion wee bịa akwụkwọ ndị ụka ọbịa n'ebe aka ọnya bụ akụkọ wee sị na-ezitere onye ahụma wee bịa gwa David si ya nọkwa alụ dị etu imel wee sị ya maka ihe alụ o mere na nwa ya ahụ nwaanyị anwa mụtarịa fọma nwunye Uri amụtarịa na ọ ga-anwụ Absalom and na Absalom bifo ọnwụọ na ọ ga-edina ndị nwunye ya o dinere ndị nwunye Solomon ndị nwunye David afta ka o dinechara ha o wee jewe agha wee pụta n'ụzọ họsụ ịnyịnya bụ ya na wee tụnye ya elu isi wee maa n'elu isi o wee nwụrụ. Ị ghọtara ya? So ignorance of law is never an excuse in creation. So onye nji wee kọwa ihe ha bụ na ịghọtalụ ihe David mere wee sị ya maka ihe o mere na mma agha mesi na bịa wee pụ agbụrụ David na ụmụ Izrel ka nọ n'afọ ya ruo taa. Ihe ọ pụtara bụ na until appease that spirit na-emeghị accuse na mmụọ so ya wetu ihe esi nwere onwe gị. O nwere ngwuru nwere ike ịwọ bụ na onwe nwaanyị akwara akwa ihe nidiri ime ewu ịchọpụta ụdị ihe na-etu anwa ịchọpụta ya ihe ị ga-eme ewu jee tresi ebe esonụta ngwuru esonụta nwaanyị a nke bụ eziokwu na ọ gara edistọpụ ka unu na-edistọpụkwa ndị ngwuru be nna ya ka ha jee jụọ ese ha nọzikwa ome nwanne ha jere ije di ọ bụrụ na akwara ya akwa ha wee gba nkịtị. Ọ na-emekarị etu a na ngwuru enwere ike ọ bụrụ na ngwuru emechaziri egbochapụ o nwere ike nwaanyị ahụ esi na ngwuru nwaanyị ahụ nwere ike si na ngwuru egbochapụrụ egbochapụ n'ime na egbochapụrụ ngwuru ahụ ekpochapụzie ya o rie egbe bezie rie ha egbe wee lee ana nna ya. Enweziri ike anyị enwezi onye ga-ejezi jụwa ese gịnị kpatara na nwaanyị eke na-akwara ya akwa na nwaanyị eke jere mba ebe na-etu anụrụ ya na ọ nwụrụ ebe a na-akwara ya akwa ruo taa mana onye ori ebe ahụ gbasara ya ihe gbasara ya bụ na enwe ozi lineage nwanne ya nwoke ole ana den gị nwere onwe gị na-egozi ana ị marakwa na o nwere ihe kpatara na o nwere abụmọnụ dị na ngwuru a mere ha ji wee gbochapụ ịjụrụ ese ịbanye je zọ ya ụkwụ ịzọ ya ụkwụ inwewe mpịawa azụ nke ahụ nne ji dị iche mana ihe na-achọ ịkọwa bụ mgbe anwa akpọrọzi nwaanyị anwa ọ ga na-enye ndị be ndị ya nsogbu na-enye ndị be di ya nsogbu. Ịghọtara ya? Maka na nwaanyị anwa nọ na-akwa ọta na-emere ọrụ ya ihe kwesịrị ime emerienụ ka o wee nwee ike so anụ elu ma ọ bụ so anụ ana in the spiritual realm. Maka na ọ bụrụ na ịkwara onye anwa ihe ọ pụtara bụ na concludeboro the earth life ya ga-eme ka o nwee ike reincarnate ya back ma ọ bụrụ na o nwere opportunity to reincarnate back. Mgbe bụrụ gboo nwaanyị bịara ije dị before ndị ụka abịa na-abụ nwaanyị bichaa ndụ ya nwụọ ebuchigha ebe nna ya ganye ya ka o wee reincarnate ya back na ngwurube nna ya. Etu esi eme gboo ụka wee bata wee kwuo na di na nwunye bụ ofu ahụ dị afọ na a na-ebuchighachi na ngwurube nna mmadụ esonụta mmadụ mana ihe a na-eme bụ na a na-eko na ngụga a na-ekona bụ symbolic returning of that woman back to the family ben na esi nọtịa. Ịghọtara ya? That act abụrụ na ọjọọ ceremonial thing. Enwere ike bugharịa picture obodo ụfọdụ na-eme n'ụdị dị iche iche. O nwere obodo ka na-eko na ngịga physical ngịga na ji ma ewu ma ọkụkọ na-adị ya ma ọsụkwa ya na ọsụre nwee ndị bụ na-akwa ka a na-achịgharị ebunye ha picture and so many and so forth. But the symbolic thing dị ya bụ na enyigo physical body ya na be die mana mmụọ ya nọ ka na-akpọnakwa ya be nna ya ka o nwee ike reincarnate ya back. Onye awụ nkwenye ndị Igbo eji emenya bụ ife n'etu ọ dị. Obodo ụfọdụ like ndị side ụfọdụ obodo na Edo steeti ka na-emekwanye na nwaanyị na-aya ebunarị ebe nna ya till date. Yes. So then o nwezie rizi mkpata na ime ebu na ebe nna ya o nwere mmemme pụrụ nnukwute iche ị ga-eme in order ka a kpọrọ the soul ya then in the physical body. So mmemme ịbụ na ngịga abụrụ ihe eji akọ story ọ ihe a ga-emeri n'ọdịnala Igbo. Ịghọtara ya? O nwere ihe ominu maka na o nwere ebe esi nụta ya. So ihe nji ekwu ihe a bụ na ịnọ na position
ịfụ ịjụ ese ihe na-eme na ngwuru. Ịgbara nkịtị isi na ịgba nkịtị na ọkwa ibicha ndụ gị oendro. Yes, oendro. Ihe kpatara na oendro bụ na na-emere ihe kwesịrị ime. Ka m nwere onwe mmadụ, o nwere mgbe ụdị ihe dị n'ọfụ bịa na-enye nsogbu na ngwurube nna m ebe nsipụta. Gị na-enye nsogbu na o nwere nwaanyị emerọ ihe kwesịrị ime ka akwa ya etu ekwesịrị ịkwa wee bu na ngịga etu ekwesịrị isi wee mee. Emeri onye nwe nsogbu, mana mgbe o nyewere nsogbu, mgbe eji mechaa chọpụta ebe ihe na-etu a wee si eji kọntaktị ya famili ebe sụntaja bụ nwaanyị mee ihe kwesịrị ime, nye ha rait etu kwesịrị ime, okwu na udochia ihe na-enye nsogbu kwụsị inye nsogbu. Ịghọtara ya? So onye na-achịkọwa bụ na ọ bụrụ na ụnụ achọpụtara ya ọ na-enye nsogbu, o nwere ike ịda cause many ups and down. O nwere ike ịda ebute ndachigha azụ nye ndị nọ na ngwuru. O nwere ike ịda ebute ihe dị iche iche. Ị nwere ike ịmaghị esi n'ọgwụ nọọ mmadụ gwọrọ ọgwụ ma ọ nọọ mmadụ butere adịghị aga n'iru, mana nke bụ eziokwu na ọ bụrụ ihe ndị anyị na-eche. Ihe dị na ya udo nwere mmụọ na-eme ụlọ akụzu na mmụọ na-emewuri ya na-akụ ọta. So ihe kwesịrị ime appeasement ka mmụọ na-etu ayọtuo ya na ihe na-etu emego nọọ ndị nna nna anyị ha nọọ mistake emere eme ya, biko iwe dajụọ. Ịma na isi sọrị wụ na-adajụ obi. Ndị oyibo gbara ya magic words. Onye emejọrọ a ga-asịrịrị yes emejọrọ gị, ma biko iwe gị dajụọ. Na ihe awụkwa na ihe ndị nna nna ha mere, mana na iwe gị dajụọ na iwe anyị na-ewe na-emebiri ndị anyị bụ ndị nọ kịta ihe. Adị na onwere ihe anyị ma na ihe mere ya bụ oge ayọtuo ya obi dị ya mma, ọsị oke ngwa mee na ihe na-etu a kwanyere na ugwu ekwesịrị ịgba ịkwanyere ya. Ọ bụrụ egbe anyị agbapụrụ ya egbe ka ọ na-ruo imechazi ya na-etu a ka o keta oke na mmụọ. Ọ bụrụ na ọ ga-eri nkanetị ba ka o ri nkanetị ebe a ka ndị dị ndụ wee nwee udo. So ihe kwesịrị ime ihe ama emere mma na amaka. So na ngwurube nna gị na-aga emeriri ya. Kedu ihe butere ihe? Mgbe ị pụtara ụwa ịfụ na ihe adịghị aga etu o kwesịrị ịga. Enwere ike mụ na ọwụ famili a pụtara a na-enwe ndị na-eme ka ndị agha, ma nwoke ma nwaanyị. Ịgba nkịtị si na ị na-aka ụka agwa gị ị na-edechukwu anya, ị na-edechukwu anya ihe a na-emebi. Ihe abụọ omume ndị ụka ọbịa ji wee dufie ndị be anyị. Ị nọrọ ya ihe a na-emebi asị gị na-enwe ndidi. Ị na-enwe ndidi 10 years 20 years 50 30 years ihe a na-emebi asị gị na-enwe ndidi. Ikwe ịmara na ihe a na-eme na nkịtị, mmanụ na o nwere onye emegidere nke aka mkpa na onwe gị, ịkpacha n'anya wee megide mmadụ n'ihi emewu ya. Bụrụ onye ga na-ekwu eziokwu oge ọbụla. Akpọọ gị ihe ịma isi na ịma nke ịmara ikwo na ịmara ya, and nke bụ na ịmara ya bụ na truli na ịmarọ. Ọ bụrụ na abịa ka ọkụ abalị bịa gwa gị nye bribe ka ya nyewo nkwụ ka ị wee kwudorie, eruzie ụbọchị akpọrọ ụka ịbịa kwuo okwu ụmụnne ya ọgharịba. Ịma ọnụ mpụ ka ị na-eme, maka na onye anyị kpacha anyị mana nwanne na-anara nwanne ya ana ya agbara ụka ikwu eziokwu, mana ihe ibịa n'ogwu maka na-abịa wụtara ụha ọtụ n'ụlọ. Ịbịazi ụbọchị ịghọgharịba ka ọ bụrụ na ịpụta ya akpọ ọgwụ olesi okwu agbọrọ gị akpọ anaghị akpọ ịbịa ebe anyị kwuo eziokwu etu isi ma na-etu aka isi wee mara enu na ana gbara gị aka ebe na-etu aka isi ma debe ikwuo ya etu a na ịbịa na-amịgharị ka mbe. Ịghọtara ya? So ụmụ ihe niile abụ ihe mmadụ kwesịrị ime maka ndụ. Ọ bụrụ ọsọ maka ndụ onye anwa nke ị na-eme, nke ị mere kịta imetaghị ọfụma, imetọrọ ụmụazị ihe nwere ike ụmụazị tolite, enwere ike ịkpụ arụ ya maọbụ ịta ụfụ dị na ya. Nwere ike ite ka ụmụ 40 years ha kwụchabara ụgwọ mpụ na ọtọ nọ ịkpachara anya wee meta ịmarọ. Mana ihe mmadụ ji adị ndụ ọgwụgoro na ọkwa ọzọ kwa nwa ya nna ya echie edishọn na onwero nke ime tọwara n'onwe gị. Den onwe nke dịbụ na ngwuru inye aka fụ na emere ihe kwesịrị ime ụchụ na ụfọdụ ihe niile emetọ ọkwa. Ụfọdụ ụwa ọjị ka onye ibiri, ụfọdụ ụwa mmanya ka onye ibiri. Anyị otuo mmụọ ọbụla ịma na mmụọ na-agba mmadụ ụchụ, mmadụ na-agbakọ mmadụ ụchụ ịmarọ. Mana mmadụ kwesịrị ime ihe o kwesịrị ime, mana ịkpataji n'anya na-emetọ ọtọ n'elu nke emere eme maka kọsụ adịrị izi
ibrek etu anwa ndị mmadụ na-eche, unless nke mmadụ tagidoziri ahụfụ for a very long time, mmụọ wee sị o na onye ataga ahụfụ enough ka emezieri ya ebere. Example, o nwere ndị nwere ike ịnọ na waiting trial for a very long time. O nwere ike ọ bụrụ na ikpe ya agbawa ụlọ ekpere ọ taa ya for 5 years, mana ọ nọ na waiting trial 5 years. Enwere ike anọkọtara asị mba na ọ taga ahụfụ too much si mezieri ya ebere. Mana onye ka nke efuru. So ihe dị na ya bụ na ị ga-ebido taa wepụ aka n'imetọ ọtọnọ n'elu nke emere eme, maọbụ n'elu nke gụnwa metara, maọbụ nke dịbụ na ngwuru oredi. Bidozie tata mebe ihe a na-akpọ destitution, na-ayọ mgbaghara, na-ayọ ndị nwe obodo ndị a na-afụrụ anya ebe ọnwụrụ unu si mejọọ, maọbụ ebe ọnwụ na-asị gị mejọọ si gbagharụ. Ihe ndị a ka ị ya ayọcha ihe gbasara dawụkọs. Ịgba mbọ na iri emeta ọzọ ka ị wee nwee ike ịnọ n'ọkwa dị mma wee tosie etosi ịyọta na mgbaghara n'aka ndị ọzọ. Maka na ọ bụrụ na gị nwa na onwe gị na-achọ ka ịyọta mgbaghara n'isi ụmụ gị maọbụ n'isi ezinụlọ, n'elukwuru alụ na onwe gị, onye akpa akpa ọ na-akpọ mmadụ, onye isi ọ na-edu onye isi, ị ga-abụ na onye gị na mmụọ dị na mma ka ị wee nwee ike na-emezi intercede for others. Ịghọtara ya? So akụwagoro gị ihe bụ ụchụ, gwa gị etu ị ga-esi wee sepụ aka n'ụchụ, maka na ụchụ na-emerụ mmadụ ahụ. Ụchụ na-egbukọ mmadụ ọfụnanya, ụchụ na-emekọ mmadụ n'anya ike. Kọọsụ ọbụla dị n'ụzọ mmadụ kwesịrị na a ga-eme ihe kwesịrị ime ka a yọtuo mmụọ ọbụla na-ewe iwe. Ụfọdụ abụrụ na ngwuru emere ihe dị anya, edishọ na ụmụ mmụọ ọbụla nke ekwesịrị ime etu ekwesịrị ime na-emeri ọfụma. Nke ọzọ m chọrọ ịdọ aka na ntị bụ ịbụkwa na onye ga-anọ n'obodo onwe nwe ofu onye esendere ọsọ ya zawa bishọp ma ọ zawa ofu afọ religious name bịa na ụmụnna ọnụ wee sị na ya chọrọ ka eje gbusie osisi ọjị, gbusie osisi ngwu, gbusie sekretris nọ n'obodo na ụdị na ọ bịara ideribe obodo ụnụ nyenụ ya ọsọ. Ịghọtara ya? Ya jego ogbuo nke nna be nna ya na nke dị n'ikwu nne ya bifo ọ bịazie n'obodo ụnụ na ọ bịara ime evangelization. Unu ekwena ka mpụ na ụdị ọtọ na-eme. O nwere obodo dịgasị dị aṅa agasị ndị niile abịara obodo, ụfọdụ ụkọchukwu bịara sị na ha na-arụ ọrụ obodo, na-ebusi obodo dị iche, na-emebisi ihe dị n'obodo. Obodo ụfọdụ ọ bịara oburu ụfọdụ n'obodo. Obodo niile a ka ị ka anya dị ha taa. Ọnwụ na ọfada ọlụcha ọrụ ọ nara owere akwadochuo ahụ ya gwa ụnụ gwa mmụọ na n'ọkwa ihe ụnụ si ya mee ka emere na ya ma agba akpụ nkọrọ bịara ịzọ ndụ bugharị. O were akwadochacha onwe ọzọrọ onwe ya bikos na ụnụ nwa mere ọbịa ọgwa mmụọ na ụnụ sịrị na ụnụ achọrọzi, na ụnụ sị na ụnụ achọrọzi maka ma ewe na ọ ka ha si ekpe na ndị n'obodo a sịrị na ha achọrọzi gị dị afọ na ha ya eburuzi gị. Elu ụbọchị ahụ ndị full soldiers, ndị ofeke, ndị eriri eri, ọnwụ na ọfada ọ na-abịa, ndị full soldiers ya ebugo ụzọ na-ebukọsị na ụdị na ha bụ ndị ezigbo okwukwe. Ndị niile abụkọsịrị ya nke ba nke emere ọrụ ifutekere ebe ha nọ na kedu ka ndụ ha dị. Oke, ndị niile abụkọchara ya nụ ihe ọma dị iche iche omego na befa taa. Ndị niile awa ndị fada duru mgbe awa ya agagharị n'obodo na-ebukọsị ọbara ori ịkpọwa aha obodo afa, na-ebukọsị mmụọ dị n'obodo. Obodo ụfọdụ ejewerie na n'obodo be anyị wụ ala Urudu Amaechi, esokwa wee were ọfọ nna nna anyị ha debere ọfọ eji akpụ arụ na Urudu Amaechi na ụdị naanị emedere ka e mesịrị ihe niile anwa. Enwere ike ụkwụ ụdara ebe ọdụ ọmụmụ dị egbuo ya. Ka ndị niile anwa ji emecha ndị anwa ụkọchukwu fada du wee na-akpagharị, ha bụrụ full soldiers bifo fada a na-erutegori n'ebe o burugo ụzọ gụburie. Bifo fada a na-erute ebe ọ na-atụ aka ebe ọ gụburie. Ndị niile agụburu ya dị ka e ka ahụ ha fọta. Ọ ihe niile ahụ eji m na ndị na-anọ ọgbabụrụ kịta ya eji amụta ife. Fada na-edu iwu oju ebe ọjụjụ ahụ ya maka na ụnụ si na ụnụ achọrọ. Mana ndị mmadụ niile, ndị mmadụ bụ ndị eriri eri.
onye a na-ebu ihe a obugoro nke nna be nna ya gbuo nke ikwu nne wee bịa na-ebu nke obodo ọbịa so ka anyị gwọọ na ya mụta na ihe nọ ghara iji aka anyị na-emetara onwe anyị ihe ya awụ omechazie onyewe nsogbu nna ajụ na ọya emechakwa ụmụazị atawa afọ dị na ya ka anyị were na ihe mere ndị ọzọ were mụta na ihe n'ụbọchị tata dịka m si wee kwu na m nwetara meseji a o nwere mmadụ 21 si na famili dị iche iche ewee sị m na ozi a na-ezi taa ga-elibreti ọtụtụ n'ime fa na mkpagbu dị iche iche ha nọ n'ime ya mmadụ 21 na ihe ị ga-eme ka isonye na this course breaking act nchọrọ ka ozi nchọrọ na-ada n'isi mmadụ 21 na ngwu agwara m ka esi gosi nya bụ ihe na mmadụ 21 a si na all over the world ndị Afrịka nọ na mba dị iche iche ọ bụrụ ọsọ ndị nọ Naịjirịa enwekwuru ndị m fụrụ na outside Naịjirịa benefit kwuru na ya bụ this course breaking na na-ekwu maka ya ihe ị ga-eme iruo igota kandụl ọnwụ na ya afụ kandụl white igota ọnwụ na efro white ifu green ma ọ blue igota ihe ị ga-eme ọ bụrụ na nkwuchi okwu o ruo n'abalị taa ọ na-akụ before 3 a.m. nke ime abalị ihe ebilite ọ bụrụ na ị ga-eseti fon gị n'ala alam ka ị nwee ike militegwuo mana n'isi ndị a mmadụ 21 na nkwu ọ bụrụ na ha ga-enwe ike imewu elu I can tell you na abido n'abalị taa ha ga-eme ya bụ soro mee ihe a na-ekwu ka eme na ha ga-afụta na changes ga-ebido n'ime ndụ ha ya na n'ime ezinụlọ ha si wee pụtasị n'ofu n'ofu ị ga-eme igodo ya bụ kandụl then ọ bụrụ na itinye fonu gị like 5 minutes to 3 mụnwa ya esokwu na ndị ga-eso wee kwuo okwu ya ayịyọ n'isi ndị a niile all over the globe iweta kandụl a wee jide kandụl a n'aka ihe ị ga-ekwu wee kpọọ aha gị in full na onye obodo ịbụ wee kpọọ mmụọ niile na aha Chukwu okike nke pụrụ ime ihe niile ka ị na-ayọ ha sị mmụọ ọbụla na-ewere gị iwe mmụọ ọbụla na-atụghị anya ekele n'aka mmụọ ọbụla na-eso gị o si na ngwurube nna gị o si n'ikwu nne gị na ọha niile ka ị na-ayọ n'ụbọchị taa ka iwe ọbụla a na-enwe n'isi gị ka o zee na bido n'ụbọchị taa ka amụnye ihe n'ime ndụ gị ya na ndụ ezinụlọ gị ka bido taa let there be curse breaking, let there be upliftment, let there be favor ọ bụrụ na ikwubicha okwu a were kandụl a nyefee n'isi gị ugboro 4 nyefee ugboro 4 then ịmụnye kandụl anwa ịyọbazie mgbaghara mmụọ ọbụla na-ebilite na-ewere gị iwe n'ọha ka ị na-ayọ iwe ha dajụọ n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile ịmụnye ya bụ kandụl ihe amụnye kandụl a ọ bụrụ na ịyọbazie ihe niile ihe ọhụrụ ị chọrọ ka o bido mewe na ndụ gị ịgọbazie ọfọ kwuchie okwu niile ị chọrọ echefukwala ihe ị ga-eji wee binye bụ okwu n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile onye ike niile si n'aka ya abịa ịmụnye ya bụ kandụl a eme afụnye ị ga-ahapụ kandụl ọgwụgwọ na ịyọgidoro ụlọ atụbazie gị hapụ ya bụ kandụl ka o jiri aka ya wee nwuze ka anya bụ kandụl na-enwuze ndị niile ga-esonye na ikpe ekpere of course breaking in their various life and homes n'aha Chukwu oke nke pụrụ ime ihe niile ka onye ọ na n'ime ha na-amụnye ya bụ kandụl na-enwuze ka mgbudi ọbụla nọ n'ụzọ ha ka ọ gbazee n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile onye ike niile si n'aka ya abịa ise n'isi ndị ahụ kwuru okwu a ọ bụrụ na ị nwere mmasị na ọ metụtara gị na nkụzi taa metụrụ nke ukwuu i wee chọọ isonye maka na ị nwere ike iso na ndị anwa mmụọ amalụgo ndị a na-ekwu maka ha da 21 in numbers ma nwoke ma nwaanyị dị n'ime
ọ bụrụ na ị nwere move need move isonye na ritual a na-ekwu ka eme with that candle, just a stick of candle. Yes, participate in it. Ọ ga-abụ a turning point to mmadụ 21 a na-ekwu maka things will start. Ihe ọhụrụ ga-ebido mebe. Ịmụnye kandụl anwa ọ bụrụ iwu na ị ga-anọ nwụsịa ịyọsịa ihe dị n'obi, pour your mind etu o si wee dịrị gị. Ahụ na akwa agụkwuru bee akwa. Yes, ọ bụrụ na akwa agụkwuru bee akwa, because na o nwere mgbe ọnọdụ mmadụ ga-anọ ọ bụrụ ọnọdụ na-agụ akwa. Mmụọ amadugo na ụnụ nọ, and before now mmụọ amadugo na akwa ụnụ na ọnọdụ ụnụ dị very critical, and mmụọ decide go na ọ ga-enyere ụnụ aka ka ụnụ pụtara ọnọdụ dị etu a. Ịmụnye ya kandụl, ịyọcha ịhapụzie kandụl kefe ọnụ ka o gwuzie. Ayọ ma ayọ n'aha Chukwu Okike pụrụ ime ihe niile, ka ndị mmadụ ndị niile na-echighata n'ụzọ ndụ, maka na ọdịnala ụzọ ndụ, agwara m ndị mmadụ na onwero chi ga-azọ ndị mmadụ ndụ karịa chi nke ala nna gị. Yes, Chukwu Okike kelu mba niile, ha na-asụ n'onu n'onu. Mba niile na-efe Chukwu Okike n'ụdị nke aka ha na nghọta nke ha, and Chukwu na-anụ olu ha na mba niile. Echefukwara ihe Chukwu kwuru na akwụkwọ ndị ụka ọbịa sị na ya ga-esi na righteousness exalt a nation and sin is a reproach. Ịghọtara ya? So ịjụ onwe gị, ndị niile anwa mba niile ndị anyị na-eche na ha bụ mba amaghị Jizọs ndị ụka ọbịa, kere ka ha si progress. It will interest you to know that China and India is the fastest growing economy as of today. I can tell you in many years to come, less than 10 years, China economy might be stronger than US. So ihe na-achọ ịkọwalụ gị bụ ị na-ajụjụ onwe gị, ebe ọ na ha dị akpọchi ndị ụka ọbịa, ha na-akpọchi ndị nke ala ha wee na-enwe ụdị success in whatever they are doing. Don't you think that their chi na-aza ha? Ịghọtara ya? Ị hapụ chi nke ala nna gị, anyị bụ ndị Igbo ndị eriri eri, hapụzie chi nke ala anyị Chukwu Okike, chi nke ukwu, na-akpọ chi ndị ọzọ, chi ndị mba ọzọ. Kedu ka o si dị ka ihe enwe mmeri? Even ebe dị even ya oppressors na-akpọkwa the same chi nke ha. Iso ndị ya oppressors na-akpọ chi nke ha. Kedu ka ihe esi nwe mmeri? Ịma na onye ọbụla chọrọ ime mmeri ga na-akpọ chi nke ala ya, chi nke na ihe na-esi na nke onye akarịa. Mana mgbe ị na-eghara chi nke ala nna gị anya, ghara ịkpụ ya, ịmarụ na onwe ihe chọrọ ịkpụrụ ọnwụrụ gị gbaa ka nchi. Ịmarụ mmụọ ndị ọbịa chi nwụrụ ọnwụrụ gbaa ka nchi, maka na ị nwere back site na chi nke ala nna gị. Ịmarụ chigata n'azụ, ebuzina onye riri eri, ka ọ gọzie gị. Ọnwa ajụjụ ị nwere na nkụzi taa, maọbụ ihe nkụzigoro gboo, maọbụ ihe ọbụla na-agbagwoju gị anya n'ọdịnala Igbo, send alụ message na 08057837672. Eze-Ana Ugochi Tubelu bụ aha m. Ya gaziere unu. Daalụ.